Adema ụmụ Igbo ebe ọbụla nọ wee ekere Igbo a tata pụrụ iche anyị were nwa afọ Igbo nna onye nsọ onye amụma Biafra. Anyị chọrọ ịmata Biafra, gịnị bụ Biafra, ebe ka Biafra kedu ebe a na-eje eje na nke taa na Kpakpando. Nna ya ekene gị. Ndewo. Biko nke mbụ bụ na ụmụ ụwa na-ekiri gị na mba ụwa dum ga-achọ ịmata onye ha na-ekiri ugbu a. Biko onye ka anyị na-ekiri kọkịrịnara anyị onye bụ. Ekele m ụwa niile ụmụ Biafra. Onye unu na-ahụ ebe a bụ onye amụma etere mmanụ n'ala Biafra. Onye ọrụ ọzọ nji bịa ụwa ma ọ bụghị ka e were ozi a gbasara ụwa niile na Biafra obodo eluigwe tere mmanụ ka achịkọnata ụwa niile ọnụ, n'ihi na onweghị ụzọ ọzọ esi aga. Eluigwe kwuola ya. O teele Biafra gara apụta, o wee Ekwensu na-agba mgba. Pụta ana m agwa unu tata onye amụma na-agwa ụwa niile taa na nke Chineke ọ raghara ahụ omume. O rule 20 years onye nke abịa na na-eme agitate ka ewepụta Biafra, onye ọzọ abịa 20 years agala since 1999 ụwa jiri ka ebido ya. Ọtọ nwebeghị ihe ahụrụ n'ime ya n'ihi na ha esobeghị ụzọ nke Chineke. So Biafra ga-abịa ugbu a. Ọ dị mma na ikwu na ya, mana n'iji mata esikwu na ote na ị na-ekwu ihe gbasara na-anụ ọgụ gbasara Biafra. Ụwa ga-ama ka isi bido ọgụ a, iso n'ọgụ Biafra. Kedu ka isi banye n'anya, iso na ndị otu agha Biafra? Onye amụma lụrụ n'agha na ebe a ka a nọkpụghị ekwere m ya. Tata agha ngwụkwa na ị gaghị akwụsị. Ị ga-ewekwara ọrụ a na-aga bikos Biafra bụ ọrụ ime mmụọ. Ebe ha nwa eluigwe ntere m mmanụ na m agaghị adịkwa ndụ na-ele ụmụnne m ka agha riri ha, na m ga-akọntinu na-akpọshu ute n'isi njedebe ebe ụmụ ụwa ga-ahụ ọnụ okwu Chineke. Ọ ya mere mgbe agha gwụrụ 1970 akwụsịrị m ebe ahụ, mbukwara agha ime mmụọ anụwa na-akpagharịkwa, ezikwa ozi Igbo ga-esi chọpụta ngọzi ha. Ndị ụwa ndị ofe mba ọzọ a na-ezikwa ozi si na ala anụwa bụ Biafra na ọ kwụkwara ala, n'ihi na o nwere onye amụma nọ n'ala Igbo Ekwensu na-ama merinwu. E were ọkụ gbaa gburugburu, and ọkụ ahụ ga-eregbu ndị ọjọọ. N'ihi nke a onye amụma ga-ewepụta Biafra. Ọkwa ka anyị nọ n'ime ya. Ya bụ na iso n'ọgụ Biafra. Anụrụ m ọgụ gaa ma Baga na sektọ ma Ọka sektọ, even Nsụka sektọ, mechezie lọghachikwa back close to Aba. Ebe a ka m nọzi na-erute ebe Ụmụahịa, ala nna m, agha ebe mgbe aka Ojukwu nọzi na bọnka dị n'Ụmụahịa. A na-agwa m that ala bụ ala Abia steeti Chineke ntere mmanụ na Biafra nụwa na alụghala agha arute Abia steeti ọkụ anyị. Onye ọbụla si ihe wepụrụ aka ma gọọmenti of Nigeria na-ezikọ dat na o nwere ihe Chineke mkpụrụ Chineke nkụrụ na Abia steeti, God's own nation. So ana m ejikwa ohere a na-agwa ụmụ Igbo atọ nwebeghị ihe mebiri na ọ bụrụ na a ga-anyụkọta mmamịrị ọnụ ka ọ gbaa ezigbo ụfụfụ oge erule. Nwa bụ ụzọ esi aga na Chineke werela aka ya nye Igbo ala dị nsọ. Ha ga-anọ rijuo afọ fekwere Chineke n'ihi na Exodus o rutere ala Igbo na
ọ dị mma ikwuru okwu na iso mee n'ọgụ Biafra na ihe ndị ọzọ mana ugbu a onye dịka T.Y. Danjuma na-asịzi na ndị agha so na ndị na-akwado ndị na-egbu Naijiria na ọkachasị na bịa na Adamawa na n'akụkụ ndị nọdebere n'akụkụ mmiri gbaa gburugburu bụkwa okwu Nnamdi Kanu ha na-ekwu kemgbe kedu ka isi fụta okwu a T.Y. Danjuma kwuru na ndị agha so na ndị na-akwado ndị agha Naijiria so na ndị na-akwado ndị na-egbu ndị mmadụ ndị na-eche efi na ihe ndị ọzọ na ndị na-ebute ọgbaghara na Naijiria? Chineke nkwu okwu chela ihe niile a na-eme Naijiria, agha niile a ebuola amụma ya kemgbe. Edele m na pepa ma Gowon ma Danjuma gwa ha sị ha o nwekweghị ihe unu mere unu kwụsị Biafra because Jehova enyeghị unu ike. Mgbe unu na-alụdo agha Biafra, Jehova nọkwa na-eche nche si emechekwa elu mala. Ọ ya mere agha ebe na 3 years. Jehova achọghị ịkpọli ya elu n'ihi na ihe Jehova kwadebere Igbo ka nkụ. O ji dọọ Naijiria aka na ntị unu mechekwa elu mala, aga m ewepụta onye amụma ga-ewere ọnọdụ n'ala Igbo zikunu na Chineke nke ebube. So ihe niile ha na-eme bụ disobedient, ekweteghị na Chineke. Danjuma enweghị ike ịkwụsị ihe Chineke kwadebere Biafra. Gowon na o mere nke o ji buru egbe Chineke na-ewedatere ndị agha ya n'eluigwe ibi ịchụ ụzọ ka Biafra gbadata. Oge ya erukwere emechiele nke dị ọ bụzi ụmụ Igbo ka ọ dị n'aka. O nwekwaghị onye ji Naijiria ejighị Biafra, ọ Biafra ji ha. N'ihi na Biafra tọrọ mmanụ nwere onye amụma Chineke tiri n'ọkwa kpubi okpueze. Ọrụ ndị Igbo bụ ịchọpụta onye bụ ya mma. Onye amụma na-agwara gị okwu ebe a. Onye amụma na-agwa gị okwu, anaghị ekpuchi ọnwa aka. O nweghị ihe ị ga-emere were ihe tupu n'okpuru bed ọ hapụ isi oyi. Ihe Biafra na-eshi oyi. Ọ dị mma, ikwutara maka Ojukwu. Kedu ihe ị ga-agwa atụ anyị na nkenke maka Ojukwu oge unu nụrụ anya ewe ihe ịrụba ama gbasara Ojukwu maọbụ ihe pụrụ iche ịmụtara n'aka Ojukwu? Mgbe agha na-ebido, onye amụma mara yes na ụzọ o si ụzọ Chineke nchere ka o buru zugori ụzọ kwụọ nọ ndị ugwu. Ojukwu onye amụma Chineke. Ọ na-ewute m that ụmụ Igbo Chineke ntechere mmanụ mgbe ha dị ndụ, ngọzi Chineke nyere ha agaghị ekwe ka ọ pụta ihe. Ha na-achọ ụzọ a ga-esi mee ya ka ekpuchie ya. Ịbịa lekwa anya ụmụ Igbo ndị nọcha na ezigbo pozishọn, ọ mgbe ha nwụrụ ka a na-abịa sị ha a na-enye ha befitting burial. Otu mgbe ha dị ndụ ha ga-ewere ngọzi a Chineke nyere ha rụọ ọrụ. Ndị ọjọọ witches and wizards ma ala Igbo ma ala Naijiria ha mapụ. Lee nke Ekwueme nwụrụ ụbọchị ya, ọ bụ otu ihe ahụ. So ọ na-ewute m na onye amụma dịka Ojukwu mbụ otu ọ na-apụ ndị nsọ akpọpụta onye dị nsọ wepụta Biafra. Ọkwa ụmụnne anyị ga-asịkwa mba ka ha nọ n'ebe ha nọ. Pọtụ iwe Chineke adịla ọkụ n'ihi na Biafra nke a na-alụzi kịta Ojukwu nọ n'ime mmụọ. Ndị niile anwụsịrị na ma politicians chọrọ ka ọ dịrị Igbo mma nwụrụ anwụ ma agụ iro nso ha nọcha n'ime mmụọ n'Enugu steeti taa, capital of Benue State region, na-alụ agha. Ọtụwa anaghị ama n'ihe na-aga na Biafra abịala n'ihi na ndị tara ahụhụ a ka ọ dịrị Biafra mma ka n'ebe a na-eri uju si ọ gịnị na-eme sụọ ha ma na-alụ agha ime mmụọ n'ihi uzukwe na onye amụma a si ama ha kwara ma ha ekwe Chineke ga-emezu this time around. Ọ ya mma, kemgbe Ojukwu
mechara gbalịsiri ike iweta Biafra. Enwebeghị onye ọzọ mere ka anụ ụda Biafra na mba ụwa dịka Nnamdi Kanu. Kedu ihe ị ga-ekwu gbasara Nnamdi Kanu? Kedu otu dịka onye ama ịma ebe Nnamdi Kanu nọ? Nnamdi ọ ka nwee ike ịpụta ọzọ? Na-amụ ntị ikwutara okwu Nnamdi Kanu. Ọ mụwa bụ onye amụma gwara Ibrahim Babangida in 1992 that mmụọ nsọ nọ n'ala Igbo ma ọ bụrụ na ha chọrọ one Nigeria mgbe ahụ. Ha nye mmụọ nsọ ọnọdụ ya ma ọ bụkwa na ha ajụ na Nigeria ndị mmadụ ka anwụ fete a na-asị ọgịnị mere n'ala Nigeria. Ọkwa mụwa bụ onye gwara Abdulsalam Abubakar in 1999 si ya etile Obasanjo president n'ihi na ngọzi Chineke nọ n'ala Igbo onye ga-eme ụwa dị mma. Ọ bụkwara na unu ajụ ngọzi Chineke mmụọ nsọ chikwe n'ala Igbo na a ga-egbukete mmadụ n'ala Nigeria a na-asị kedu ihe kpatara nka na ihe nkọ na-ekwu ihe a bụ na politiks e nwere n'ala Nigeria awụghị ya. A nọ na-ekwu n'ime ya 1992 Nnamdi Kanu apụtabeghị mgbe ahụ. Mgbe Biafra m bidoro nwe ọnụ okwu mgbe ụwa zuru ike m pụtara 1999 ya kwuo okwu Biafra. A ruru 2005 abịa ezi ozi na headquarter Lagos, Biafra headquarters Mozo. Ndị ministers of God n'ebe ahụ ezi ozi jee meet ụwa zuru ike na okwe gwa dat na o nwekwara onye amụma Chineke tere mmanụ nwere ike ime ka ọ dịrị Igbo mma. Asị jee kpọta m. Eje kpọta m. Ndị Mozo yuzo mee press conference ka m kwuo ihe Chineke m gwasara Biafra. Ekwuchie m ewere ozi a zigezi ụwa zuru ike na okwe. Ụwa zuru ike si mba na agaghị adị ndụ ka onye amụma si hapụ ihe ndị amụma na agaghị adị ndụ ka onye amụma ndị a were position ya ji. So onye ọbụla jide position ya nyere ha ma director of information ihe ọbụla ha nyere ma commissioner. M na-ajụ ị na-enye ha position ị nwetabeghị Biafra lekwere ebe ha ga-enọ na-arụ ọrụ director masipanasi ka a na-eme ihe a 2005 iwe Chineke dị ọkụ akpọchi ụwa zuru ike na detention for 2 years. Ọ mgbe nne ụwa zuru ike nwụrụ ka late Chukwumerije gbalịkwara akpọpụta ụwa zuru ike. Ka ọ pụtara in 2008 mkpọtụ nwunye ụwa zuru ike si na aga m echekwa okwe ka ndị ezikwa ụwa zuru ike ozi nzuru ya bifo itikwa ebe a jewe okwe mgbe nne ya nwụrụ. So mgbe nne ya nwụrụ ka m ziri njewere okwe ka erutere n'okwe. After elichere nne ya anọ m n'okwe for 3 days elichie nne ya. Ndị sekuriti enye m ohere si m ka gaa hụ ụwa zuru ike. Ebe a ka m nọkwa bụ ụwa zuru ike si ya ihe ị na-eme onweghị ihe ị ga-enweta n'ime ya because ọwụ ka ekpuru okpu iwepụta Biafra. The Bible says, touch not my anointed and do my prophet no harm. Ka o nwere onye amụma Chineke tere mmanụ ga-ewepụta ya just like the time of Moses, the time of Joshua. So n'oge erukwela ọzọ hapụ ihe ị na-eme waziri ka tụpụrụ m ọnụ si na ala ọkpara m Lagos ihe hụrụ were. Waziri ka mechara mgbe ọsọ n'okwe ebe ahụ si na Freedom House for years. Ike ebe ahụ ọ dị ka ọhịa n'ihi na emechekwa m 2016 uche nna mmadụ ha bịa visit m ntị na a ga-aga ekpe ekpere n'okwe ebe ahụ. Anọrọ m ebe a 17 days mụ na eluigwe na-communicate gbasara otu Biafra ga-esi. Ebe a ka anọkwazie m ozi si that m jikere before 2017 na eberebe ga-egbuo. Nnamdi Kanu kwuru okwu ya. Nnamdi Kanu si London gbadata Lagos bịa binti ebe m na-akọ ugbo nye na nwanne ya nwoke Prince na otu onye ọzọkwa ha niile na-eso ezi ozi ya na London, Dr. Ejimba. Mgbe Dr. ha bịa mitie m n'ebe m na-akọ ugbo, Nnamdi Kanu na nwanne ya nwoke dịka otu m kwuru Prince na one of their presenter again
Dr. Jimba ha bịa meeting m n'ebe m na-akọ ugbo na Lagos si m onye amụma na ọkwa m ka ha chọrọ bịa na ọ ihe Biafra nọ mbubutere ha documents so kemgbe 1987 ka m bidoro lụwa agha na ndị Nigeria chọrọ imele m ha chọrọ ịkpọla m ala mmụọ n'ihi na m ji eziokwu bịa na ndị chọọchị but ọdụ unu si otu a dị na ahụra m ndị si dị ala bekee ka bịa join m ka ewepụta ala nna anyị na ọ dị m ụtọ ha jụọ m onye ebe ka m sị na abụ m nwa Abia steeti Nnamdi Kanu na ha sikwa Abia steeti Ụmụahịa sị mụ wakwa onye Ụmụahịa so kelekwana ihe a na-ekwu ka anyị gaa n'ọrụ na arụọla m nrọ about 5 months ago ebe m nọ n'Enugu ọ bụrụ na ọ n'Enugu ka a nọ wepụta Biafra m na-ajụ Jehova ka otu ihe a ga-esi mee ziko m but taa unu abịara bịa hụ m ana m ekele unu so o nwere otu unu ga-esi bịa join ya ma ugbu a ka anyị rụtọpụ ọrụ a ihe na ihe ụwa zuru ike na-eme abụghị ihe Chineke chọrọ yes na onye amụma na m ga-alọta ala Igbo because kemgbe m si Amerịka bata erube m ala Igbo anọkwara m 47 years erube ala nna m na-alụ agha kọsa anyị nyere ekwere m nkwaza until m arụzuo ọrụ eziri m na ndị mmụọ si na ha ga-ahapụ m aka ka m mee ihe uche na uche nke ha ka m ga-eme so si ya Nnamdi Kanu ebe na-akọchalara ihe ka anyị gaba ọsị m na ha na m ga-alọta Enugu na ha ga-nye m guest house ka m nọdụ ebe ahụ so ha nọdụ na London ha na-ezi m agwa m ezi m ozi ka m na-amonitọ otu ihe ga-eme ugbu a kolobia na aga m aga o na bụ as long as okwu Chineke na ana m aga ha na-arọgbu m ụra otu a ka m si rute Enugu ebe ha si m chọta nwa obere guest house na ha ga na-akwụ ụgwọ ya achọtakwara m bidokwana ebe ahụ ha kpọkwa manija na ebe ahụ sa na m ga-anọ ebe ahụ 6 months na ha ga na-akwụ ụgwọ ya ọntịrị ha chọtara m ụlọ ebe m ga-ebi na ka onye amụma mgbe ahụ ka Nnamdi si m ọ dị mma ka eje hụkwa Mbaka si ọ bụ na ofu onye na-arụ ọrụ a ka anyị ganụ ọ bụrụ na Mbaka na-etere ya mmanụ ọ ga-eshi oyi onwe ya ide Nnamdi Kanu na Dr. Jimba jikere ka ha gaa hụ Mbaka anọghị ya ha ga ugboro na abụghị enwetaghị Mbaka before ha laa back to London na họteelụ a ka m nọzi na-agbasa ozi n'ala Igbo na-agba men of God na-aga from church to church ebe m gakwara na church spiritual church a na-ezikwa ozi na ndị ga-emezi ala Igbo agbadatawakwala na mmụọ nsọ kazi nkụ n'ala Igbo ugbu a ihe mgbo na-ekwu ihe a bụ ugwu anyị na-asị na the hand of God nọzi n'ala Enugu ọ bụkwa grace ya ọkwa grace Jizọs ọkwa grace ndị mmụọ nsọ ndị chọrọ iyuzu Enugu yuzuo ya wepụta ala Igbo niile is whole Eastern state but ndị anụwa nọ na-eri uru ya like people like Nwodo ha nọzi na-eri uru ihe mmụọ nsọ bịara ibe ime gbakọnatazie mmụọ nsọ azụ na-eme politics nke Nwodo nke ị na-ekwu maka nne ya Nwodo nke onyeisi ọhaneze ha nọzi n'Enugu ebe a na-ayọrị hapụzie mmụọ nsọ Chineke bịara ibe iwepụta Biafra niile so ihe mgbe na-ekwute ihe ahụ o rụziri mgbe o ruru mkpọzie Nnamdi na fon anaghị epik the phone okay maybe ọ bụrụ na ọ nọ na London na-achịkọnata ihe 2013 ka ha lọjiri IPOB eziele m because 2009 ka mụ na ya gbadatara Enugu eziele m ozi ka nkụ n'ala Igbo gama ETV gaa so many stations na-agwa ha Biafra is the light of the world onye nsọ abịago nsọ ka Jehova dị and nsọ a nọ n'ala Igbo ị gaa the whole Nigeria around southwest the whole north central northwest northeast ha ncha niile ngozi nọ n'ala Igbo ọnwa nọ n'ala Igbo onweghị ebe ọzọ enwere ya ọ ya ka Yoruba ji zie ozi prọfet nwoke si
were unu ngozi unu alawa n'ala Igbo ọ bụghị anyị ga-agwa ụwa na Chineke tere unu mmanụ unu like ya unu wepụta ngozi unu but ihe anyị amatago na ụdata na ngozi Chineke na n'ala Igbo na ha ga-akwadebekwa onwe ha o rukere mgbe ọ ga-eme n'ihi na eziela ozi na ngozi ya nọ n'ala Igbo a ga-ekpuwe ya okpueze ya the moment ekpuwere ngozi ya nọ n'ala Igbo okpueze ya o nweghị ihe ọzọ na-ekwu Biafra bịarala onwe anaghị aga ịpafuru ya ọbara anaghị aga ịlụrụ ya agha dịka ihe IPOB na ndị a mere ma ụwa zuru ike ha Biafra bụ Chineke ji aka ya tee mmanụ si ihe anụ aka nyere unu ala unu ga-eji ya gbasa ụwa niile amaghị otu o siri ghọọ ihe ịkpafu ọbara ọ na-ewute Jehova nke ukwuu mana ndị IPOB akwafu n'ọbara ha ejighị egbe ejighị mma ọkwa ọnụ aka na-ekwu ị na-akọtụrụ anyị maka Nnamdi Kanu ịkọchabeghị ọ bụrụ ihe na-agba ebe a ka o siziri bido na-agbadatazi Enugu wepụtazie IPOB na-anọdụ na redio steshọn London na-ekwu okwu Biafra redio o nwere steji o ruru mkpọ sekretarị ya na fosi ya gwa Nnamdi Kanu ọ gbadata Enugu ọzọ ebe mụ na ya na-ahụbe kemgbe 2010 ya gbadata Enugu ya bịa ahụkwa prọfet anụma ka m gwakwa ya the next thing a ga-eme agaghị abụghị ibi ime kọdinetọ ụwa niile Chineke si ihe ya tiri aka mmadụ nkịtị ama mebi ya ana a ga-eso usoro ya but otu Chineke si kwadebezi abụzigokwa otu esi sobi ya mgbe niile a na-eme protest a na-eme flag everywhere ndị ugwu a na-agbagbochi ụmụ Igbo ebe ọbụla etiri isi ọbara na-akpafusi ọ na-ewute Chineke nke ukwuu na-adị Igbo aka na ntị ọ gịnị ka ya mere unu gịnị mere unu achọghị ịnụrụ olu ya unu ewepụta agitators so many agitators n'ala Igbo onye pụtasị na ọwụ ma ọ sighị n'aka ya pụta etekwere unu mmanụ Chineke ga-eji kwude unu n'azịsị ya were Biafra nye ụmụ ọwụ ebe a ka nsogbu ji dị nwekweghị ebe ọzọ ọwụ nnupụ isi Igbo dị suppose taa ị na-eke ụwa nri n'ihi na otu ngozi a o nyere n'ala Igbo ọnwụ ụwa niile ị na-ekwu na Nnamdi Kanu esighị ụzọ kwesịrị o nwere mgbe e dere IPOB agitators niile nọ n'ala Igbo let them seek the face of Christ mana Nnamdi Kanu na-ekwu maka Chineke Chukwu okike na ihe ndị ọzọ na Chineke zitere ya ị na-ekwu na ọ bụrụ Chineke zitere ihe m na-agwa gị taa ka o doo gị anya Jehova si Christ si you are the Lord that is your name you can never share glory with anyone you can never share glory with anybody Almighty God that is your name ngozi nọ n'ala Igbo ọnwa nọ n'ala Igbo karịrị Nnamdi Kanu anyị na-ekwu ka anyị na-ekwu eziokwu mara ebe iwe Chineke si dị ọkụ makwana n'otu ọ ga-esi menyuo a sị many are called few are chosen ndị niile ọ kpọrọ ga-arụ arụ a onweghị onye ga-eji onwe ya manyere ngozi Christ is the way, the truth, the light, the glory of Igbo nation. Ọ bụrụ na anabata ya then position Nnamdi Kanu ọ bụkwa Jizọs na-aga ịnọ chịkọna ihe mgbe aka ọ ga-akpọpụtazi ọrụ o nyere Nnamdi Kanu many people o tisiri n'ọrụ ga-apụtazi ọ bụrụ sọsọ Nnamdi Kanu na o mere nke o mere na o ji redio steshọn na-eme but prọfet nwoke nọ n'ala Igbo agba gọọmenti of Nigeria so unu ama akwatu okwu Chineke ebe a ka nnọsi Buhari let my people go ebe a ka nnọsi Buhari 1 million people cannot stop Biafra through Buhari 1 million Buhari ebe a ka nnọ gwa ha na disintegration ọ na-aṅụrị it's just ọ gafebe n'ihi na Jehova ekwuola okwu na ya ga-akpọrọ ụmụ ya ka ha bịa efe ya ofufe so Nnamdi Kanu gafere bandịrị n'ihi na ọ bụrụ na ọ ṅara ntị n'okwu Jizọs ihe niile a na-eme na gara onye amụma kedu ka o si gafee bandị maka na o gbughị egbe ọ na-ekwu ihe ekwesịrị dịka iwu ekwesịrị na onye ọbụla kwesịrị ikwu ihe na-amasị ya na ka esi akpagbu ya
na ọ na-ekwu na mmegide a na-emegide ndị Igbo adịghị mma okwu ole ka m gwazie gị na ya chọrọ ka Biafra ka onye ọbụla nọrọ onwe ka edozie obodo Igbo. yes, ọ bụ ihe ka Chineke ji gwupụta okwu. Mmegbu ahụ sef o ruchekwara anyị nwa aka n'ihi na n'ala Yoruba ka a na-ahụkwa na nwoke a na ebe a so na-aga iwepụta ngọzi ọma nọ n'ala Igbo, so ha ebido dọchiwa ihe na-agwa unu, ihe na-agba ka Igbo nghọta na ọ bụrụ na okwu ekwuru abụghị ya. Nnamdi bụrụ ya ka Chineke nyere ọnwa n'ala Igbo. O nweghị ihe a na-ekwuru ya dara ịkpọpụta Nnamdi were okpu eze Chineke kwurie tụkwasị ya n'isi okwu okwu si na-ekwu ihe Chineke si ya bịa rụọ n'ala Igbo. Ọ dị very simple. Anyị amara onye ndu Chineke mkpọpụtara ekpuoro okpu eze nye staff of office, nye the crown of holiness, nye righteousness. O were ya pụta nọdụ na oche eze ahụ bịa gwazuo ụmụ ya si abịala m ụlọ na-ekwu ihe Chineke si n'ọrụ ụmụ Biafra. Ọ sị m bịa nye unu nri, ọ sị m bịa mezie ala unu, ọ sị m bịa kpochepụ mpụ nọ n'ala Igbo. Otu a ka ọ ga-esi bido. Mana ọ ozi ka Nnamdi Kanu ji bịa ekpuole n'okpu eze, ekpuole okpu eze ahụ. ka ezi ihe mere Ọ bụrụ ihe m na-ajụ unu na ịgafe ndị Igbo, ọ bụrụ na ọ nwere ndị amụma sị na ọ bụ Nnamdi nwe ọnwa a nna ahụ taa, kedu ihe anyị na-eche? Akpọpụta ya mụọ a o nweghị ihe m nọ n'ime ya bụ eziokwu gbaa n'ala Igbo. Onye Chineke nyere ya bịa nọdụ ụwa confirm, men of God confirm na ọ bụ onye a nwee ngọzi anụ. Kedu ihe anyị na-eche? Anyị ekpuo okpu eze Buhari ha nche niile abịa baa ụọ n'ala Igbo ma Obasanjo mara na o nwere ike ka ike Chineke nyere ndị Igbo. Ha wee ebe a ka nkwụ. Ọ dị ma dịka onye amụma, ebee ka iche na Nnamdi Kanu ugbu a? Gị wa dịka onye amụma, ebee ka Nnamdi Kanu ugbu a? Lee ka m gwa gị, mgbe Nnamdi Kanu nọ na Kuje, eluigwe kpughere m hụ nnukwu osimiri, onwe onye ekere eke n'ala Naịjirịa ka ahụ osimiri ahụ krọs onwe ya. But anọ m n'ime mmụọ ụdọ white o si n'enugwe na-agbadata ka ọ na-agbadata si prọfet onye amụma tinye aka na ụdọ anụ ji tie ya ike, ị ga-atụ ya n'elu mmiri anụ mee ihe a eluigwe m kwuru, tụọ ụdọ a na mmiri were ya ụdọ ahụ egburu ebe ọ gara ga-egwu se mbụ na Kuje prison rute ebe ahụ. Ejikwa mkpara m otu a rute ebe ahụ, ndị wọda apụtasị onye ka ị na-achọta na achọrọ m ịhụ Nnamdi Kanu n'eluigwe si na ọ ga-apụta. Before ị na-eji ndị wọda ahụ abịa kpọpụta Nnamdi Kanu, mụ na Nnamdi Kanu esoro ọsịm onye amụma nnọọ si yes na abịara m eziri m ozi ka ịpụta. Ka a na-ekwu ihe anụwa, gate black nọ na Kuje prison emeghe, mụ na Nnamdi esoro na-apụta rute na gate ahụ. Ọ bụrụ nwaanyị ọ bụ ma m ga-asị na ya ma ọ bụ ya bụ lọya ji ike ikpe Nnamdi Kanu. Ọnọdụ niile ọhụrụ hụzie ka mụ na Nnamdi Kanu si na-apụsị. This world is mysterious. So nwatakịrị esiri ebe a pụọ nsị na amara Chineke mmeghe anya mkpọ Nnamdi Kanu nwanne ya nwoke na phone Prince si ya Prince na-ekwu ihe kpughere m n'arụ. Prince asị ma ọ bụrụ otu prọfet ị ga-eje na Abuja na si ya yes na-enye go go ahead. The next course ya m rọchara nrọ ya mgba night jebe Abuja. Anọ m na Federal High Court that day. A na-abụ abụ n'ezi ozi ebe ahụ. Anọ m n'ime mmụọ by court ebe a na-ekpe ikpe. Anọ m n'ime mmụọ by asọrọ ọkụ na Abuja. Anọ m n'ime mmụọ sanitize ya Kuje prison that same day. Ka emechere egbochie court na ya laba nje n'ebe ha lọjiri m dina chi abụọ chukwu ebe a jewe Kuje prison ka m gaa hụ Nnamdi Kanu. Erukwara m ebe ahụ kpee ekpere gwa na ga-apụta n'oge erule ma ọrụ Chineke ga-ebido. Ha etinye ya ise ha niile. The next court case enyere Nnamdi bail. Ezikwara m ozi before day that Nnamdi will be released.
mgbe ọ pụtara I was expecting Nnamdi onye amụma ọ bịaghị for 3 months ọ nọ n'ala Igbo ọ bịaghị bịa jụọ ajụjụ m so ụta ka a ga-esi rụrụ ọrụ a n'isi nsikwa ebe a at my age gbakwara moto jewekwe Afara mgbe Nnamdi hụrụ m ọ dị surprise since ọ pụtara na Kuje prison mkpọ na phone nwanne ya nwoke anaghị epik the phone ka ha hụziri m na ụlọ ha they were astonished say yes anọkwa m ebe a zie ozi that the Biafra wụ onyinye Chineke ga-ewere zọọ ụmụ ya that mmụọ nsọ apụtara ebe iwere ọnọdụ onye mepere ka iwe Chineke ndị ọkụ etuchere m ozi niile a which was on video ha relayiri live si na aga m alawakwa anọkwa m ebe a ugere m na nrọ agwụ egburu na Afara alọta m ebe a n'Ọgọst 2017 olu Septemba ihe ndị egwu eke ebido ihe niile a ọ na-ewute m that ị na-agwa Nnamdi mgbe ahụ na-ekwe ihe a ọ na-eme nke wụ ka ya mma na-ajụ ele otu onye amụma dị ka m na-ahụ a na-ezi ozu enyere anointing ga na-agbalekwa ụzọ anyị ga-esi ka ihe a mbe ebe nwatakịrị mụrụ amụ n'ime mmụọ na-asị mba na ọ nke ahụ ka ya ga-eme si mba ebe a ka agbaghara otu Chineke si kwadebe ebe ha Biafra bụdata a ga-akpọpụta onye Chineke nyere ọnwa ahụ ekpube ya okpueze ya n'ihi na ọ bịara use the whole land. Biafra bụ sọ ihe 5 states, the whole eastern region, the whole world, Israel coming to Biafra land. It is second Jerusalem. So no bidogo. Kedu onye ahụ iche na ya ga-ewepụta Biafra na ya ga-agbapụtazi ebe ọ bụ na Nnamdi Kanu emena ka iche na Nnamdi Kanu ka ga-apụta wee soro zọta Biafra? Mgbe Biafra mpụtara ka Nnamdi Kanu ga-apụta, Nnamdi Kanu ama apụta na because ọ pụtakwa na akpụrụ ya ka m gwa unu ka o doo n'anya ya bụ na ọ dị ndụ. Nnamdi Kanu dị ndụ mụ na Nnamdi ekwubeghị okwu n'ime mgbe enyego ego agbago m okwu n'ime more than 5 times. Amama ka mbụ oche na mmụọ ezigo m ozi more than 5 times. Ọ ma apụtakwanụ because Biafra na-agịpụta through onye tere mmanụ obi okpu eze. Ihe ọha na eze ndị a na-eme religious men suppose na-eme bụ gaanụ because the 3 wise men hụrụ the star has traced ya ka chọta ebe dị star nọ nye kpọrọ isi n'ala nye gold mee and frankincense. Otu a ka ụwa si mara na amụrụ onye nzọpụta. Herod enweghị ihe o nwere ike ime n'ihi na the 3 wise men mere Herod ka ha mata na ọ ma bute onye nzọpụta. Onye ama kedu oge iche na Biafra ga-apụta kpọmkwem dịka onye amụma ndị na-ekiri anyị na mba ụwa niile na ndị na-eso gị na anyị na-agụ ihe ị na-ekwu kemgbe na amụ ị na-ekwu kemgbe ga-amazi ugbu a ka akwado kedu oge Chukwu gwara gị na Biafra ga-apụta? Biafra apụtala n'ime mmụọ for over 20 since year 2000 20 years ka Biafra pụtara n'ime mmụọ. But ihe a na-achọzi bụ ka chịkọnata ọnụ kanali ka ekpube onye Chineke nyere ngọzi okpu oze ya wekere oze ya o were righteousness, o were holiness, o were purity, because as it blessed are those that are pure in spirit for they shall see God. Biafra wa ala nsọ meziere na ihe a ka Chineke obi dị ụtọ na ihe akwadeburu unu na o mezuru emezu. Ọkwa ndị nwa na-aga politics ọ mụnwa ziri ozi dị si mgbe Obianọ na-achọ ịzọ Anambra State. Say Obianọ will be the last governor in the southeast. Then Biafra will emerge. Ọ mụnwa ziri ozi both online na paper that Obianọ mgbe ha na-emebeghị election Anambra. Ọ mụnwa ziri ozi that Obianọ will be the last governor in the Anambra State before Biafra will emerge.
Biafra dị unu n'aka. Ya na Biafra ga-apụta na tupu eme ntụliaka chọrọ ime n'afọ 2019. Ezigokwa m ezi ha Biafra Buhari INEC ha nwere ihe PVC ala North. Ihe ndị awụ ụfọ ndị Igbo. Chineke werela aka mezie Igbo. But m na-ajụ ọ gịnị mere ndị Igbo kpọchie ntị? Ha ji chọghị seek the face of God. Etiela m mkpu a since 1987 date. Na-adọ ndị Igbo aka na ntị pụtanụ bịa nụrụ ihe Chineke nyere unu. Unu weta ya nri amaka unu. Oyile a na-ekwu okwe ngọzi Chineke nyere ndị Igbo n'ime mmụọ ọ pụta ihe. Hey, onwe onye ga-anọ agụọ n'ala Igbo. Onwe onye na-ama nwa ọrụ. N'ihi na ụwa niile ga-abịa ala Igbo bịa kọrọ ha nri. Ara ekpughere m n'ime mmụọ ebe ndị Igbo na ndị China na-amụ asụsụ Igbo n'ala Biafra ka ha kwuru ya nọnye n'ala Igbo. Ekpughere m n'ime mmụọ ebe Biafra nwere 12 tribes. O nwebeghị ihe n'eziko ekpughere m n'ime Enugu steeti a ọ bụrụzi another heaven above heaven. Otu echi mezisi ya. Unu nwa peanut ugwu anyị na-anata gọọmenti na-enye nwa mkpụrụ mmadụ ole workers na ọ ya ga-enye Igbo nri. Jizọs sị na ya ga-enye Igbo nri. And ọ bịara inye Igbo nri. Ọ bịara iwere ọnọdụ ya mezie Igbo. O nweghị ihe ekwutere ya. Igbo jụ na ha ma ihe Chineke m kwuru. Hey! Nke a na-ekwu okwu that ndị Igbo ebutetara ha to the last. Ọkwa Chineke butetara ọkwa ka ji eke ha na ndị Awụsa butetara onwe ha. N'ihi na Jehova sị na ya ma akwụchi okwu ya ala n'iyi. Ike sede eluigwe n'ụwa bụ Igbo. Ka anyị na-agagodi n'ihu. Onye mma ikwu na okwu gbasara ka Biafra na ọ ga-abịa nso nso. Mana ọ na-anọ now. Na ọ dịgo mana ọ pụtabeghị ihe. Ọ pụtabeghị ihe. But n'ime mmụọ, the government of this world nọ n'aka Biafra. Kedu ka ihe ndị Igbo ga-emezi ka ọ pụta ihe? Akwa ihe izole onyonyo. Kpakpando na-agba m okwu. Ndị apụtanụ. Ọ bụrụ na ọ nọmba m ga-eme ha apụta. Ụjọ adị m ga-enye ha nọmba. Ha pụta ka anyị tụọ ero ka m gwa ha lekwe Biafra. Ọ dị mma. Ọ dị very simple. Ihe niile a bụ ha na-adọgharị ha. Ha mekata ihe a si na ha na-aga ịzụ election. All these governors na-egbu oge. N'ihi na okwu Chineke ga-emezuli. Ọ dị mma ewe ndị ndọrọ ndọrọ ya politician ịlụta aka na-ekwetaghị na Biafra ga-abịa na-esokwa na-ekweghị na Biafra. Kedu ozi ị ga-ezipụ maka na ine anya ịfụ na oge ndị a bịara gbaa ekwu eke ụfọdụ na-alụta aka sị na ndị Igbo ndị ndọrọ ndọrọ ọchịchị ndị Igbo kpọtara ndị agha Naịjirịa ka ha bịa gbaa egwu eke chụpụ Nnamdi Kanu machie IPOB. Ụdị ndị dị otu a n'ala Igbo gịnị ga-eme ha? Iche na ha ka nọrọ na Biafra ka ga-abịa pụta ihe n'ala Igbo? Ihe niile a na-eme nọ is an act of God. Ha enweghị ike. O jikwa ihe a ka e were dọọ Nnamdi aka na ntị ma IPOB. Seek ye the kingdom of heaven, every other thing shall be added. Biafra is not a product of IPOB. Biafra is not a product of Mozob. Biafra is not a product of BIM. With over 20-something agitators all over the southeast, Biafra is a project of Christ. Ya nwe ngozi ya. Ebe o nwe ngozi ya. Unu tige ya n'oche ya ka o mezie unu wepụ n'anya mmiri because Nigeria ekwere that onwe ya ebe Igbo ji azụ aga. Ọ Chineke buliele ha elu. Onye Chineke buliri elu mmadụ nkịta ọ ga-ebudata ya. Mmadụ nkịta ma budata ya. Chineke buliri ala Igbo elu. Nna ahụ ala ezikọkọ m ya 24 hours. Anọla m n'ime mmụọ ọnwa Biafra apụta ka ọ pụtara. Ọnwa nọ n'elu na-aza na-aṅụrịsị Chineke ịrụ ọrụ ebube. Pin gbọtọ n'ala ịnọdụ n'ime ọnwa ị na-ahụ pin gbọtọ n'ala ị na-asị ka otu Jehova si mee ihe. O nweghị ihe na-enye Igbo nsogbu Igbo ji aka na-enye nwa nsogbu.
ebe ha ṅụrụ iyi si na ha Igbo ama nwe eze Jizọs awụrụla eze ha ma ha kwere m ekwe ọ ya bụ ka ndị mmụọ nọ n'ime mmụọ n'ala Igbo na-alụ agha ojukwu ha ihe niile anụ na-alụ agha gbasara ka ọ dịrị Igbo mma oya mma ndị Igbo ụfọdụ na ndị Yoruba ụfọdụ ndị South na-ekwu ka a hazigharịa Naijiria nke a kpọrọ restructuring na restructure Naijiria nọ nke a ka a kwenyere na ya ka onye ọbụla nọ n'ọnụ mara nke ya na-achị na-atụzi otu etiti atụsi etiti na Naijiria mana ha chọrọ ka a restructure Naijiria ikwenye na ọka mma ka a restructure Naijiria kedu ụzọ ka mma iji weta Biafra ka ọ bịa ngwa ngwa lee anya akpara m press conference last January. The topic was those who are seeking for restructuring. 2023, I mean 1923, Abi. 2019. Yeah? Ọ na-afọ a na-achọ ime ndọrọndọrọ. Nke ọzọ a sị na ndị Igbo ga-enweta ihe a 2023. Iweta ka onye Igbo bụrụ onye ga-achị Nigeria bụ president. Ndị mmadụ na-suggest like ọjọọ ụzọ Kanu. Then referendum. Nyocha ihe ndị a na mmụọ si na ndị a na-egbu oge. That they are spiritually blind. Koro otu Chineke ga-esi asị, my way is not your way. Just as the heaven is far to the earth, so the way of God is. Koro otu onye nwe ụwa niile si hazie obodo ala Igbo. Mmadụ si na restructure. In that restructure, gịnị? The mindset of the people are bad. They've never even restructured their mind. Ịchọta ụzọ nke Chineke. Ha na-ekwu okwu restructure. Referendum. Ọ bụ otu aka aka na-adị ị na-asị ya enemies nye referendum. Ndị na-achọ ka ede ndụ. Gbanụ m otu ọ ga-esi mee. Nnamdi Kanu nowhere to be found. Our people ejupụta prison yard everywhere. Anaghịkwa okwu referendum. Don't know, for you na 2013 ọ jụzọ Kanu ha na ndị otu ya. Nigeria ọhụrụ gị n'anya. Nigeria ahụ na-ebu unu na-aga, ọhụ na ngozi unu, ka ngwunu ka o dee unu anya. That is why eji nwee Boko Haram. That is why eji nwee Sharia. That is why ndị Yoruba ji na-akwadebe. Ha adịkwala ready ịla. N'ihi ha na-achọ kịta ka emee this throne of Biafra established. Ha sị ka ha lekwe ma nwere onye Chineke ga-eji dule ha na nke. But among the whole nation, Igbo nwe ngozi ụwa niile. So, edele m ihe anọ a liwe ya n'ime mmụọ Igbo should go back to God and take their blessing. Ọ dị mma, onye nsọ ị na onye ọchịchị bụ Muhammad Buhari nke na-achị ugbu a na ọ chọghị ịnụ ihe gbasara restructuring. O kwukwanụ sị na ya chọọ ịnụ ihe gbasara Biafra na ihe ndị ọzọ ka Nigeria ka ọ chọghị ihe nkewa. Kedu ihe ị ga-ekwu gbasara ọchịchị Muhammad Buhari na otu ndị na-eche efibo Fulani herdsmen si eme ana Igbo ugbu a? Kedu ihe ị ga-ekwu gbasara ọchịchị nọ ugbu a? Mgbe 2005 ha chọrọ ime election, amụ akwụkwọ onye ziri ozi that Jonathan and Buhari, none of them is qualified. Ọ bụrụ na ha chọrọ unity of this country. That na onye nzọpụta si ala Igbo unu were 2015 anọ crown onye nzọpụta the Messiah nọ n'ala Igbo. Ma ọ bụrụ na unu chọrọ unity of Nigeria, this Messiah will president of president. Ọ bụrụ president ndị Nigeria. Ya bụ na ịchọ ka onye Igbo chịa Nigeria. Mụ a na-agwa gị ọ bụrụ na ha chọrọ ka eziokwu pụta ihe. So that this Buhari na Jonathan ha ga-azụrụgodi ike. Ọ bụrụ na ha chọrọ unity of this country. N'ihi na Jehova ji ekita chebiri ha. That ha jụ si n'ọkwa Buhari ga-achị Nigeria. Na onye na ndị Igbo ike ịla. Ọnwụ ihe anyị kwutere n'ihi na ezigo ozi ya na the Messiah is since the year 1999. And ọbara niile a na-apapụ ozi eziri ezi. That ọ bụrụ na ha achọghị ka ọnọdụ Biafra ndị otu Chineke si chọọ,
I say, when the righteous rule, the people rejoice. When the wicked rule, the people sigh. Ya bụ na ị na-achọ ka onye Igbo chia Naịjirịa ka ị chọọ ka ndị Igbo kewaa kedu nke ị Igbo alaala n'ihi na ha emezughị ihe Chineke m kwuru na ha emezughị ya. Jehova sị oke ebe unu jụrụ aka m akpọrọ nwa m kpọlata ya ala Igbo ugbo ya okpu eze ya ka unu mara na anyanwa Jehova ike dị n'elu na ike dị n'ala dị n'aka ya. Ọ ya bụ ihe na-eme ugbu a n'ihi na ndị Yoruba na Hausa aṅụọla isi. That is why ha ji ga-ewepụta Buhari gbatighe ya ebe ahụ ka o were kpuchie ngọzi nọ n'ala Igbo. Maka Igbo amaghị ihe na-eme na ụfọdụ ndị na ebe a na-asị hey na ha wụ Buhari ka ha nwa na ha wụ APC. But before election ebido akpọrọ m press conference gwa the media how that Jesus have rejected APC and Buhari. Ha tighe ha ebe a Nigeria ga-atakwute ya n'aja. Eji m all the documents na emekwere m DVD tepu ya ịchọkwa mkpoghe gị ya ihe gbasara Jonathan na Buhari election. Ebe a ka a na-ọgwa ha ụzọ agaghị ha mekwere ya kanali ha ebelebe ga-egbu and ebelebe ga-egbu up till now. Onye mma ajụ m sị dịka otu ndị na-eche efi si akpagharị na Naịjirịa na-egbu ndị mmadụ na-abatakwa n'ala Igbo ugbu a kedu ihe ndị Igbo ga-eme igbochi nke a? Ọkwa iwe Chineke dị ọkụ n'ebe ndị Igbo na as when light come darkness disappear. Ọnwa a na-ekwu okwu twisi n'ala Igbo ugbu a ndị Boko Haram ndị herdsmen ha ma atụli isi pandrin jigotere ha na ndị Igbo aga na ama na ike ka ike Chineke mere den abịago. Ọbịa bụ ihe a na-asị ndị Igbo pụtanụ na amadoro onwe n'agha weta Chineke ibu ụzọ. Ọ mmụọ nsọ gasị unu ekwebe ngọzi unu were ya. Boko Haram ga-eji aka lara onwe, herdsmen ga-eji aka agba ọsọ. Government of this country ga-abịakwa ala Igbo ya kelee ihe Chineke mere n'ihi na onwe onye ga-akwụsị ọrụ Chineke. After all, a na-ekwu okwu World Cup na ọ bụrụ na Igbo na Nigeria ebute World Cup a ga-eburu kọpụ a jebe Asọrọ ka eji ekene ndị gbara bọọlụ a enye ha gift nye ha sịkwa na ọsịgị that is canali. But ngozi ga-emezi ụwa ndị ugwu ji chie na mmanụ wụ the only solution karịrị mmanụ nwekwere pawa iyi izu NGLs niile o ji bịa ọrụ a sị ha nọ ga mechie mmanụ ata ka onye ọbụla zuo ike na ngozi ya karịrị mmanụ a ọ dịkwa n'ala Igbo. Onye mma ndị Igbo ndị ụwa na-ekiri gị na mba ụwa dum a chọrọ ka ibu amụma ihe ga-eme site ugbu a wee ruo oge a ga-adọ ndọrọ ọchịchị a chọrọ ịdọ n'afọ 2019 na ọchịchị Buhari ka ihe fụtara na ya nakwa mmachi amachiri IPOB ọ ga-egbochi iweta Biafra. Ha chọrọ ịnụ ozi gị dịka onye amụma ugbu a. Ihe m na-agwa ụwa taa ụmụnne m na ụmụnna m ụmụ Biafra ọ bụrụ na unu ji obi unu kwere na Chineke ga-azọ unu eziele m ozi gwa ndị INEC na ha forget ihe ha na-agatọ na election because enye ha ohere a ga-achịpụta na ma nye ha PVC ka eme ka eshọ na Awụsa na ebe ha. But Chineke si when you are building that God is not there, the builder building well. Jehova werela aka ya meziere ndị Igbo nye ha ọnọdụ ha. So election a awụ for ndị Igbo 2019 awụ for ndị Igbo Awụsa na Yoruba ha ga-emebi ya. Jizọs ga-ewere ọnọdụ n'ala Igbo ka covenant of God mezuo. O nweghị ihe ekwutere ya. Ọ bụzikwa na ndị Igbo chọrọ iwu slave forever and ever ha may abundant glory of God. This glory we ihe ga-ewepụta IPOB because Jesus mmụọ nsọ ama nọ n'ala Igbo ekwensu sị na ha proscribe Biafra and kpọọ ha terrorist group. Whereas nsọ ka ala Igbo dị ọ na-eme Jehova na-ebe anya mmiri. Anụmarị ụmụ Chineke
ndị nọ ma diaspora, ndị na-ekwu okwu Biafra, ha lee nwa onye amụma onye nsọ anya n'ihu nụrụ ihe m na-ekwu taa n'were ya mere ihe. Biafra na unu n'aka ugbu a 2018 a unu ga-ahụ Biafra. Referendum anọchebe taa 10 years onwebeghị ihe ekwutere ya, a na-egbu oge. But mgbe Moses Jehova mkpọrọ ya, there was no referendum. Moses bụ ụzọ were instruction niile Chineke nyere wepụta ụmụ Israel ala. Ọ ihe a ka a chọrọ ka ahụ na. So IPOB ihe niile kere agbụ, Jizọs ka onye agbụ na-agbụ ya n'ala Igbo 2018. Ọ bụrụ na unu ekwere n'okwu Chineke, ụbịam unu alala, nsogbu unu alala, ụwa ga-atụrụ unu mma mma, unu ga-adị vindicated ụwa niile. So ihe a na-ekwu Biafra na ọwa eziokwu. So n'aka Chineke dị ya, ụmụ Igbo a na-anwụsị. Ihe ọzọ na-agwụ ndị niile nọ na mkpọrọ ebe ọbụla ha nọ n'ala Igbo a, mmụọ nsọ a Chineke wepụta ya taa, ha ga-apụtasị. Ya so na nwetagbu ọrụ Jehova mwepụtara Biafra ka ha rụọ. Ndị ga-arụ ọrụ ha pụtachabekwago, ebidobeghị pụtaba because o nwere ndị enyere ọrụ a ime mmụọ, intellectuals, ihe niile gụrụ akwụkwọ n'ala Igbo ma ndị nọ n'ala Bekee, ha ga-abịa join ya, ha build Biafra which is full of milk and honey. Ọ bụrụ na unu egeghị olu m nlata n'ihi na ekpughere m n'ara si no Jizọs no Biafra, nzikwa ozi ya bịa were otutu unu. Chineke meziere unu ihe ọjọọ sị ka ya butere unu ụzọ, unu bịa were n'otutu unu ụmụ Igbo. Hapụgodo ihe referendum, hapụ ihe ka elebe ma Nnamdi apụtabeghị Biafra ama abịa. Unu hapụ dozie ideology, pụtanụ bịa sị onye amụma, ikwu ole ka ibido ọrụ, ikwu ole ka ịhụ Biafra ahụ. Then ọ bụrụ na m enyekweghị ma m emezubeghị ozi Chineke ziri ka zie. The most important thing wụ kere ebe men of God nọ n'ala Igbo na ha pụta Mbaka na ebe a na-arụrụ Buhari ọrụ. But nsọ ka Jehova dị na Enugu ebe a, ọ hụghị ya. Ya ma ị na-ekwu na ọ gị wa bụ Mesaya ndị Igbo na-eche, ma ọ bụ Mesaya ga-azọpụta ndị Igbo ma ọ bụ ga-ewetara ndị Igbo Biafra? Ọ bụrụ na o nweghị ihe ọbụla a na-eme ma aka Chineke asịghị mmadụ 2 na 3 ka abịa gbaa ama, ọ gaghị esi n'ọnụ m pụta gwawa ụwa nyekwa ọrụ nke Chineke ziri m. But ihe a na-agwa unu ndị Chineke mmekpugherere ihe gbasara Biafra n'ime mmụọ ka anyị chịkọta ọnụ. After all, Azikiwe Stadium ebe a eme revival taa, ị ga-ahụ ndị niile Chineke ziri ozi gbasara Biafra ha pụtakwu osisi bịa, onye ọbụla mara ọrụ nke Chineke kpọrọ ya, n'ihi na ekwensu dị aghụghọ. Pọtụ ihe nna agwa unu bụ Biafra pụtala, unu ga-ahụ Nnamdi Kanu. Ọ gaghị agakwa tuje prison aga, ọ ga-apụta be bold, yes, otu Chineke si rụọ ọrụ ebube na ekweteghị. Ọ bịa bụ aka na-adọ IPOB na ntị. Ha hapụgodo ihe na one-sided, bịa join your hand with the sovereign Lord and do what God wants. Ha malizie ma Chineke ọjọọ. Ọ bụrụ na o mewetu a, Igbo tugbuo m nọ n'okwute. Enwere ihe na-ekwu I am 68 years, 47 years erube m ala nna m, amụghị m nwa, alọtabeghị m nwaanyị. I'm a holy prophet of God, onye tere mmanụ. And m gaghị adịkwa ndụ hụ nsọ a ka ekwensu ga-anọ mebisie ọrụ ndị Igbo. Jehova jụrụ ajụ, ọ ga-eyi uzu nwa ya n'ụlọ Biafra. onye bụ nwa ya bụ gịwa ka ọ Nnamdi Kanu? Ajụjụ anụghị na-ajụ ka anyị bidogodo ofu ebe. Nnamdi Kanu anọ nkịta na-ekwu ihe a na-ekwu, but election abịawala nso. But mgbe Jehova kpọtụrụ Elijah kpọgakwuru Jehova sị na ha chọrọ igbu ya,
Somebody na-egbu oge na enwere other prophets who will rise. Are you getting my point? So, ebe Nnamdi na-anọghị around, na-agwazi na Jehova ma arụ ọrụ, o kwesịrị ịnụ n'Igbo. Ka njọ ọnụ ga-ajụjụ. Ya bụ na Jehova na-arụ ọrụ. Na-arụ n'ọrụ. Ọrụ Chineke na-aga. Anyị gbachisie nkịta nwe onye hụrụ Nnamdi. Nwe onye hụrụ nwe IPOB anaghị apụta polisi akpọrọ. But nke onye amụma na-agwa ụwa. Ndị kwa ready ịkụwa Buhari n'ihe niile mkpụrụ ebe akwụkwọ n'ihe ubi. The only thing Igbo ga-eji dị confirm to testify, thus said the Lord, this is the glory. Ka onye Chineke were okweze. Si mee ya ka okwu Biafra anụ mbụrụ ihe ụwa gasị. Chineke hụrụ n'anya. But a na-apụlaghị ya azụ. Politicians na-apụlaghị ya ka ha were mee election. Ọwa ọkụkwa ka ngwapụ n'eziokwu. Ị mara na ndị mmụọ ga-ewekwere ngọzi ala dị n'Igbo agwụ, Nigeria agwụ. Because ike Chineke dị n'aka ha. There are 7 powers that came for this mission, and you can't stop them. The holy heaven is here right down in Enugu to deliver the world through Biafra. Unu mezuo ya. Ugwu anyị ya na olu anụ. Ya dị na-asị yes na asị the best governor is ugwu anyị. N'ime mmụọ nweghị ihe ugwu anyị chi gbasara ihe Chineke chọrọ ime n'Igbo. All these governors of Maya ikpeazụ ha chekwasị ele aha Rochas Okorocha kere nke Anambra Obiana. Ihe niile they are men of the world compared to how God is going to reshuffle Igbo nation with righteousness. Tekwa nri ihe eriju afọ onye ebụra na-asị Chineke dị ebube. Ka anyị fenụrụ Chineke n'eziokwu m. Ya bụ na ị na-ekwu na enweghị ihe ga-akwụsị Biafra na ọ ga-abịarịrị n'afọ a. Hey, mmadụ ole ka m na-ekwu okwu kpọbekwa na-gasị onye amụma. Ndị religious leaders zochara onwe ha taa. Bishop Chukwuma emitiele m ya. Ha ncha machi eziokwu. Agala m na Zata Chebi ma Saraf. Ezikwara ozi ebe ahụ. Enugu steeti ga-azọ Biafra. Kekwara onye na-apụta ni. Onye ọbụla na-asị ya ma nwụọ. I am prepared to die and give you Biafra. Chineke gọzie gị. Thank you. Ga-adịrị gị mma. Thank you.